omoja dere Igbo enweghị eze onye ihu ịjụọ ya ajụjụ ọ sị gị na Igbo enweghị eze chacha mana kedụzi maka eze Chukwu nyere anyị Igbo wee du nwa Chineke were n'eluigwe pịchacha ya anya anyị n'aka Igbo du ya na Maazị Nnamdi Kanu ịmakwa ọgụ anụrụ n'eluigwe mgbe agbarụ n'eluigwe ibe Chukwu lechara anya were nya odogwu nye anyị mana Chukwu jụkọrọ ya ajụjụ ilu a na Naijiria ije agbanwukwo mgba dị n'ime ya ije anụwukwo ọgụ dị n'ime ya ije ejewukwo ije dị n'ime ya Nnamdi Kanu wee kwe n'isi si Chukwu dujem ejem anwụrụ Biafra na nlue Chukwu dujem ọ bụrụ na nlue ejem anwụrụ ha ejem eje Chukwu necha anya sị ka ọma na ibe nwe oje ekwekwe omume o were ụzọ ije nya bụ nwa ha mụọ ya n'obibi igwe na obibi ọgaranya ka a mụrụ nya bụ nwa ọza prịnsị o jebe obodo oyibo rue n'obodo oyibo za prịnsị ịchọba ego dị na bihe ịchọba ibe akwakọ ọ dị na bihe ọpụtakwa chiri were nwa iyi ka ndị amụta ụmụ Igbo na-abụ ka ndị Biafra mụ na-abụ ọkwọnya ka eji na Abuja ndị Igbo be anyị onye ọbụla adọwụrụ onwebe ndị Yoruba were ọtọ jee na Abuja kpọrụtọ ndị Igbo ha na nke anyị nọdụ n'aka dị ihe si esi agbapụtabeghị ihe emechaa ịgwa m na Igbo enwee ego anyị enwere ego ma anyị jụrụ nwanne anyị were nwanne anyị dobe ya na akwa ọ na-akwara onwe ya akwa mana owu ibe karịa obi n'ebe ọ nọ ndị mmụọ ozi kwadoro egwu o were bịawa Chukwu okike kwadoro egwu o were bịawa ndị aja na kwadoro egwu o were bịawa ndị egburu n'oge agha kwadoro egwu ndị okenye be anyị ndị gboo kwadoro egwu ndị ichie niile ndị mgbọrọgwụ niile katara ahụgbo fa niile kwadoro egwu ohu mmụọ na ndụ mmụọ dị n'aja na Igbo anyị jiri gbamgba mgbe gboo n'ọgụ mgbe gboo ha niile kwadoro egwu onye dị n'ọkụ aja na fuelu o ji adọwụ nnukwu ya anya dị esi etijicha mmụọ gbakwụọkwa mmụọ